Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Yeah, hello. Brother Dibenna. Kedo? Yes, my son. Yes. Man of God Neku. Aka m nọ na ụlọ ụka. Ịlakwa n'ọsịsọ taa maka na agọla m onyinye nyere taa. Ribe bike eweli iwe ego ndị ahụ a tụrụ na chọọchị taa a ga-eji rụọkwa n'ụlọ ya ozuga ihe ezigo. Mba, asị mụ na gị riri ama m na akwụkwọ nsọ sị nne m na-arụ ọrụ n'ọrụ ugbo na ya na-atụkwa ihe. But nwanne biko ịwụhụ nna ma but ugbu a agaghị m eme gị ka nna ma akị ma na ahụhụ onye na-arụ chukwu ọrụ. Agaghị m eche ka elu n'eluigwe ka anyị setụlụ akanta bikos ego enidighị ego n'eluigwe n'ugbu a ka anyị ga-eme ihe niile. Ọrụ m na-ata ahụhụ na-agbasa ozi ọma yi ka na-esu m ga-ebe ọrụ osi ụtọ a iri ka m nwee ike nata ndị mmadụ ka ha ji gịnwa na-anarazi n'azụ. Dibenna ọwụta ka ibiro ribe ihe a gbọtirikwana mba ihe m ga-agwa gị na enwere m ga-agaziri gị ugbu a na chere esi gịnị ịkpọ gị nwa aja ka iriri okugbu a ka ikpotele n'iwe gị ego kemgbe ishakwe maka na ahụrụ m na ihe niile etiri nga ahụ awụ coin mana enwe onye tiri coin nga dịkọs agwara m ndị chọọchị na onye tigere coin na ọkụ nwakọ ọ ga-ahụ onwe ya gị iwe ebezie coin gba na akpa gị were ego niile etiri nga ahụ bukọrọ ma lawa. Mba Dibenna mgbe anọkwa na akọtọpụ dis evening bikos ekwere m ihe many times ime ebe ọrịa na owere ego ahụ bịawa na gịnị mere na ị ga-eme ya ọzọ achọghị ime ma ị ga-eme ya ọzọ ma ị ga-eme ya ọzọ bụ nke na imekwala wetezi ka anyị iji eji na ị ga-echegharị weta ya biko weta ego a bikọs akpọrọ m chifu akụ jụọ chifu akụ si ya na ọdịkwa atọ na o nyere onyinye taa ka m kpere ya ekpere special prayer ya sị m na o nyere ego na pastọ ebe ka m na-ajụ ajụjụ otu a masị ya mba na achọ m onye a ga-ekpere ekpere Chineke merụọ ya ahụ maka na ọ tụgara onye na-agara Chukwu ozi ashị ya sị mba na o tiri 200,000 naira nga ahụ ma agụ onye niile agụtara nga ata ya wụrụ 3,000 nke hapụrụ m. Ribenna so aha nne gị gụrụ gị ribe ọwụ ugbu a ka ị ga-abịa iri ka mkpọ ga-eziokwu ahụtawudiri pastọ ndị ahụ bikọs ahụrụ m anụ na chọọchị ndị ebe isi ma bịa nga gịsị m na ị gara Baịbụl skuul na-ekwu ekwu na ihe mege bụ nga ahụ. Ribenna ebe ị nọ mba nọ m na akọkọkwu na ele ebe ị nọ a na-akpọkụkwa eluigwe okpọkuo na enwe ike m ji mba hapụ anụma akpọkụ ihe ọbụla ka m gawazie ribezie ka m gawazie ribe ka m agawazie a ga-ahụ ihe ga-eme na ndụ gị aka ị nwere ego ahụ iburule mba hapụ ga okwu gị edebala ya n'akwụkwọ edela ebe a ga-ede ya ka gị agwụla